na ofu nwoke fụrụ nwanne ya nwaanyị si na ọ ga-anụ ya ịghọtara na wee chọrọ ya wee bata befel wee jụbụ ya si ya kedu onye ọ na-achọ ọ sị na nwanne ya nwaanyị ka ọ na-achọ bụ ịghọtago mana nwanne ya nwaanyị nwere nwoke ọ na-eche n'obodo oyibo o wee yọọ nwanne ya nwaanyị wee sị ya mba na ya nwere nwoke ya na-eche n'obodo oyibo na fado siriọs na ya chọrọ ịnụ onye ọzọ na ya ga-echebe the guy oyi ya nwanne ya nwaanyị jụ o wee tọnụzia wee yọba nyanwa like chụbazie nyanwa from iya ka ọ yọọ nwanne ya nwaanyị o na ya na-abịa ịkaliba ịmago na from there kpabazia so kpagide ọ daba alọfa o wee chigetekwesị na ọ ga-anụ ya ndị befesi na ọdụ oke na nwoke ka ọ bụ ịghọta na ihe ha fụrụ na ha laikele ya so ịgbagonu akwụọ o wee bịa wee mee gie gbaa nkwụ ya mee ihe niile dị n'isi fana abọ wee gbago Lagos wee gaa wee bili mana nwanne ya nwaanyị nke na-eche onye obodo oyibo ka na-echekwa onye obodo oyibo na village o wee nọgide one day wee kpọnya wee sị ya n'ike ya ji anọ na village agwụgị na ya chọrọzi ịnọ na village ya biko nwanne ya ndị ya na-ayụ ya ka agbagote Lagos bịa nọrọ na nkefa wee na-eche die instead of ịnọ village ndị mmadụ a na-agwa ya okwu were na-agba asịrị na-eme nke a na-eme nke a ọ sị m nna ife agbasasị anya ahụ na ọ bụrụ na ya lọvụrụ nwanne ya nwaanyị ya lọvụkwa nwanne ya nwaanyị na ọ bụrụ na ya chọrọ inyere nwanne ya nwaanyị aka ya chọkwa inyere nwanne ya nwaanyị aka mana ebe nsogbu nọzi wee dụ bụ na gịnị mere na di ya bụ nwanne ya nwaanyị ka ọ fụrụ like anya wee bịa wee bụrụ na nwanne ya nwaanyị nwere onye ọ na-achọ bifo wee switch wee nụba nyanwa kịta ya na di ya nọ Lagos nwanne ya nwaanyị wee na-ayọ ka ọ bịa ka anyị na fanọlụ ya ghara ịnọzi n'ụlọ which ga-adị good for nwanne ya nwaanyị duto na ọ na-atazi arụ ọdụrọ happy o needly change environment mana ọ bụrụ gị nwa bụ nyanwa ị ga-ekwe ka nwanne gị nwaanyị di gị fụrụ wee bata bụ unu wee mesịa wee switch ya wee nụba ngị nwa maka na nwanne gị nwaanyị nwere onye ọ na-eche ka ọ bịa be gị bịa nọlụ wee na-eche di ị ga-ekwe onwe nke a nọ sef ị ga-ekwe anyway chai ịgba ifebedụ it depends etu esi wee zụọ unu it depends na family unu si wee pụta it depends etu unu si akpa agwa ife dipendịlị buru ibu ya na maka na etu nna kịta ọsọkwu ya gị ka eme agbụ belụbonu ntị nwere ife ga-ejikọ mụ na di nwanne m nwaanyị or anybody bụ my relation it will never happen unless nwụrụ anwụ I don't care ego dị inwe I don't care how handsome it is I don't care whatever it is ọma mme unless ibumebuo nwere ife ga-ejikọ anyị ịghọta ebe na-eje the same thing goes to my sister maka etu esi wee zụọ anyị ịghọta like alụ ka ọ bụ abomination ka ọ bụ mụnwa ịnọgide mepelu di nwanne m nwaanyị nkwụ bụ alụ ịghọta na ọ mepelu di nwa m nkwụ bụ alụ and being na mgbadi meaning of alụ I will not do that instead nsibe gị pụọ so na ọ bụrụ na ị gba na nwanne gị nwaanyị maalụ boundaries ụdị mmadụ ọ bụ ịghọta na ebe ịghọtago adị kwesịkwu gị ịbụ ụdị mmadụ di gị which yes ịgwa m sị m na di gị ịghọta na ọ na which dị possible but ọ nwanne gị nwaanyị ga-edetermine mana ebe ọ bịago gị n'uche like this showing that na di gị bụ ị nwere ike kọwalị ya kpọọ nwanne gị nwaanyị kọwalị ya sị ya na di gị nwere ụdị mmadụ ọ bụ na ị chọrọ ịghọta na ọsịsịkwa gị na ya ga-abịa na ya ga-emenwe ife ọ gị nwa ma ụdị nwanne nwaanyị nwere maka na etu nnọ kịta anụnwa nwere ife like mụ na di nwanne m nwaanyị enwere ike ime mana o nwere ife ga-ejikọ anyị chukwu ama nkwe ọ bụrụ n'ụwa nke a nwanne m nwaanyị amapụ sef mụnwa amapụ sef aghọtago so it depends on etu esi wee zụọ unu na believe unu na etu unu si wee too ịghọta na ọ bụ na nwanne gị nwaanyị bụ onye ada ajụgbu were eli o ya abịakwana ọ bụrụ na ọ na-ajụgbu were eli then
abịghọtago mana ụmụnne m tii n'ọnụ n'okwu a ọ bụrụ gị ọ ga-abịa ka ọ ma mbịa ọ bụrụ gị kedu ife ị ga-eme ọ bụrụ gị like nwanne ya nwaanyị need this thing very well because I know how it is o need the change of environment and others ịyaba na ebe ya na di ya ka na-akwụ what do you think ọ bụrụ gị ga-ekwe ike gwụrụ ndị be anyị daalụnụ ka dị n'ụbọchị ọzọ